Inu Igbo. Nkịta sile. Onye ọtụlụ oche. Ya weghachiteli egi azụ. Maka na ntukwu amagoli arụ. Onye ilo m hụrụ m kụja. Ka ịma nke ọzọ. Maka ọjọ. Anyị ga-ebi. Onye ajọ ihe ga-akwa ka na tipapa aja. Onye na-amụ iti ọkpọ ya bulugodo ụzọ kwuo akpa aja ka o wee chọba onye ọ ga-etigbu. Onye ọkpa akụ ọ na-emebi nke ibie. Mba, mkpakala ga-ama ọzọ mana ọzọ ga-ana. Gị bụ ọzọ ga-ama n'ọnya m ka ahụ n'anya ka mgbọjitu enwe n'isi. Ọkụkụ sịrị ọ rapụkwọ m ọ ga-eji gịnị zụ ụmụ ya. Ọchụ nwa ọkụkụ nwa ada na-ekwu ihe na-ekwu. Nwa ọkụkụ enwere nwe ọsọ. Anya uche anaghị akọ ọkụkụ chi ụmụ. Ọkụkụ chi ụmụ anaghị ama enu. Olili amaka ma afọ onye weteli. A na-ezukọ nwata awọ. Na-ekwu na iwe na-ekwu. A na-ezukọ nwata awọ nọ n'ikpe okwute. A na-alụlụ ya aka. Maka gịnị? Awọ na mkpume na-eyi kụọ n'aka. Anyị ga-arapụ ilu nke taa. Ụbọchị ọzọ anyị mewekwa ilu ndị ọzọ. Ngwasị nke emesịa.